na moto abụọ na juru eju ma ndị ke nwoke ma ndị ke nwaanyị anyị amaghị ha echi anyị ọzọ kwụsị ha n'obodo ukwu na ịghọrọ Fulani nọ na moto a juru eju ihe juru n'ime moto a ndị Fulani onye ọbụla mara ọtọ gịla echi eme n'ala Igbo ụnụ hụrụ ka ha si afọ echi otu nwaanyị ndị eji ebe akwa our people hụrụ otu nwaanyị ndị eji ebe akwa our people hụrụ ya hụrụ na nwaanyị sila na-erisichala ala na m erisichala ha ọrịa ime lewe anụ ka m si mgbe unu onye ọbụla ahụ dere ihe ya unu ndị ihe ya ka m si dị ekwu mbụ maka na ose echiela unu hụ m dị ikwu but you can wait to make you carry the cow there. He say in this thing don't spoil. He say you carry this cow enter in farm, spoil in farm. Eh? Una hona him di concerning our people. O dey dey mebunde ka anyị. Ebuka bewa. Ndị mmadụ na-ahụla ihe ahụ anyị nọ na-ekwu ma oge ụfọdụ anyị na-ekwu ya ha si na ọwa okwu mkpọrọmasị ha si na ọwa okwu mkpọrọmasị mana ọwa agwa mkpọrọmasị na-ebute okwu mkpọrọmasị na-ahụla ya otu echiri m offload ndị ugwu mee offload n'ụba owo otu echiri mee offload na buru ha shi ebe ha ka ebe ama ma Sokoto ka ọ Taraba ka ọ Borno ka esi bute ndị ahịa ya so na one of the problems anyị nwere the other time a chọrọ irelocate ndị IDP na ehime mba nnọọ nso nkwa ekwuo ya ghọrọ inciting nso nkwa ekwuo ya ghọọ problem. I told you people, agwara m unu some of you chere na ihe ahụ ha chọrọ anyị plan mgbe ahụ na ha emechala ya they are still planning it and is a shame na ndị sokwe na plan ihe a ụmụnne anyị ndị Igbo is a shame na ndị sokwe na plan ihe a ụmụnne anyị na lenu nwaanyị mmadụ kọchara ubi ya ha chere na machiba agali ya n'ubi ndị obodo react ya na ewere amị wujuo were polisi wujuo at the end of the day onwe onye a ga-eme arrest while we have an anti-grazing law in Imo State. We have it in Imo State. Ọ naghị arụ ọrụ. But we give them, we are promising them one thing. They can never overrun us. You can translate it from the ugwu to here. Na nonso nkwashi that they can never overrun us in our own father's land. They did it in the 18th century where they overran the Hausa people. They overpower the Hausa people in the north. But you see Southeast Nigeria, they can never, even if their father is the president, they can never overrun the Southeast Nigeria. Take this message to them. They will be trying, but they can never succeed.